ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ife aka na-achị Enugu steeti gọvanọ Peter Mbah ka unu nụrụ ife ọ gosisiri ọ ya emere obere nwatakịrị anụnwa dị 13 years onye nke a na-agbọ Ụkamaka Okonkwo onye nke 6 milion na ndị otu ya tiwiri n'onunu kafanyie na ndụ kama na ike nya bụ nwatakịrị karịzikwa n'ikefa nke bụ na nya bụ nwatakịrị na chi ya dị n'elu na oge ọnwụ ya na-eru ya. Bịakwanụ ka unu nụrụ nkwa gọvanọ na-achị Enugu steeti kwere nya bụ nwatakịrị ya na ezinụlọ fa. Bịakwanụ ka unu nụkwa mbọ gọvanọ na-achị Enugu steeti na-agba ka ọ fụkwanụ na nwatakịrị anụnwa bụkwanụ Ụkamaka na o nwetara onwe ya dịka emere ka ndị mmadụ mata n'oru na June 1st 2025 aka na-achị Enugu steeti wee sendịa kọmishọna for Children, Gender Affairs and Social Development onye nke enyere afịa dịka Mrs. Ngozi Emi ka eje kpọpụta nwatakịrị anụnwa kpọta ya Enugu ka o jee ife a na-akpọ therapy and rehabilitation. Nya bụ kọmishọna mere ka ndị mmadụ mata na o jegokwa anụ gbọpụta nya bụ nwatakịrị wee kpogote ya n'Enugu. Unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwana nya bụ kọmishọna na nya bụ nwatakịrị maka na fa na-akọwa na ife nwatakịrị anụnwa gabigakwanụrụ na nya bụ ife eburu ibu na nwatakịrị afụrụ ife karịrị ya na nya bụ nwatakịrị fụkwanụrụ ọnwụ ya n'anya. Fa mere ka ndị mmadụ mata na dịka a gbọpụtara nya bụ nwatakịrị na ihu ọ chịtọrọ nne na nna nwatakịrị anụnwa ụtọ dịka gọvanọ na-achị Enugu steeti si wee zitekwanụ ndị mmadụ ka abịakwanụ kpọrọ nya bụ nwatakịrị. Emere ka ndị mmadụ mata na gọvanọ kwere nwatakịrị ya nkwa wee nye ya skọlaship na ọ ya azụ ya n'akwụkwọ wee zụgide ya wee zụruo ya na yunivasiti. Nọọ nkwa o kwere nne na nna nwatakịrị anụnwa na ife gbasara akwụkwọ ya na onye nwa bụ gọvanọ na-achị Enugu steeti Peter Mbah na onye nwa ya zụgide nwatakịrị a wee zụruo ya ebe nwatakịrị anụnwa ya agụrụ na yunivasiti na nya bụ ife bụ ife inye aṅụrị wee duru ezinụlọ anụnwa. Emekwa ka ndị mmadụ mata na nwata akwụkwọ onye nke agha 6 milion gbukwanụ sokwa na-enene WAEC nke ụmụ akwụkwọ ibi emere ngagharị iwe na gọvanọ na-achịkwa Enugu steeti Peter Mbah na ozipụtakwara ndị jeru n'ezinụlọ be nwatakịrị ahụ ma tikwa anụfe aka n'obi dịka efurefu anụnwa bụkwanụ ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ 6 milion na ndị otu ya gburu nya bụ nwatakịrị on Fraịde ọ nenechara akwụkwọ wee pụta wee fetuzie ọkada ka ọ baa. Ọ mahụ na ndị otu 6 milion bụkwa na ife na-agbanya bụ ọkada fa wee burie wee jee na nya bụ onunu sọka weelu wee gbuo ya wee kwagbuo ozu ya ebe ahụ maka na onye nke emere intaviu na-akọwa na Fraịde ahụ fa butere nya bụ nwata akwụkwọ na ọnya bụ Disemba Fraịde ka fa gbukwa nya bụ nwata akwụkwọ ya na nke ya edo ka ọ na-enyi ya na ndụ na fa gburisiri anụ ya ozugbo nwa ọbara ya ka anụ ya ka fa ejisi oke ite fa amazikwa na ife gọvanọ mere ka anyị mata abụ na fa ejegokwa anụfụ ezinụlọ be nya bụ nwatakịrị ma tikwa anụfe aka n'obi. Gọvanọ mekwa ka ndị mmadụ mata na nya bụ nwaanyị onye nke dị ime enyikwa na ndụ na fa ka na-achọkwa n'ezinụlọ be nya bụ nwaanyị ka ama na ya enweta ndị befa na sinsi anụnwa ife anụnwa ji wee mee na afụbeghịkwanụ ndị nwekwanụ nya bụ nwaanyị dị ime nke nọ n'ime onunu ahụ enyiri na ndụ ejikwanụ wee gbuo arụsị ka ọ bụrụ arụsị na-apụ apụ na-abata abata na ọ bụrụ na aka na-aba aghọghị 6 milion idepre idesho otu aka. Mana unu na-ezikwa n'anya unu ya fụ na nke nwaanyị na afa ya abụzikwanụ Blessing na-akọwa na onye Oji River ama nnabaina na ndị befa ya ejebegokwa n'iji ya ka fa jee buru ozu nwafa nwaanyị nye dịka m wetaburu unu nya bụ akụkọ na afa nya bụ ọmarịcha nwaanyị bụkwanụ Blessing and na ọ bụ onye Oji River na-akọwa na di ya nwụrụ ebe sọmmonsi ego na di ya so na ndị anụnwa ọkụ tankị gbagburu na Oji River mgbe anụnwa fuelu gbara ọkụ na tankị na di ya so n'otu onye na mmadụ 70 ahụ ọkụ gbagburu na kịta anụnwa na 6 milion eburukwa na nwaanyị mmadụ witi afọ ime nwa di ya hapụrụ ya wee nwa onye ji wee na-echeta di ya wee burukwa nwaanyị wee tinye n'onunu wee nye ya na ndụ. Chineke meelụ mmadụ ebere n'ụwa anụnwa. Unu nekwa n'anya unu ya afụ na gọvanọ na-achị Enugu steeti na-agba mbọ ịfụkwanụ na ndị niile a ife metụta na ojekwanụ fụ ndebefa n'otu n'otu mana ife a na-ayọ ya bụ nya biko nye ji ekpunata efurefu afụrụ Lagos steeti ta Enugu steeti ka fa nọrụ n'Enugu steeti taa ya afụfụ nji ya maka na ikpe Lagos steeti a amakwa m mgbe a ga-ebịa ma na ọ bụ na ọ n'Enugu ka akpụdatagoro nwoke a oke ejego unu ikpe banye na ndị mmadụ atrisi ndị niile egburu ndebefa obi ya na-atọfe ụtọ na fa ya enweta justice. Anyị na-ekenekwa gọvanọ na nke o mere eme wee na-ekenekwa ya na nke ọ ya emekwa nya biko nya jisi ike ka enye ndebe ezinụlọ niile a justice dịka efurefu a na ndị kọrọbụ membia ejidekwa ndị nke ahụ na ọ gbakwa sọsọ onye a na-egbu maka na ejide onye ejideghị ndị ọzọ fa aka ya ada egbukwa maka na fa amarụgo ndị fa na-elesisi anụ ahụ mmadụ ma ọbara mmadụ wee na-esi oke ite wee na-agwọ ajọ ọgwụ dị iche iche si jidefa ncha ka fata afụfụ njọfa. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na Chineke esigokwa anụ n'igbe afịfịa wee bunye nwatakịrị anụnwa bụ Ụkamaka enu
na o nwere ike ọ bụrụ na ndị befe enwekwana ego fa ya eji wee zụ ya n'akwụkwọ wee zuru ya na yunivesiti level, kama na Chineke esigokwanụ n'aka Ichie Million wee binye anya bụ nwatakịrị enu. Ọdịda wee bụrụzikwanụ nke Ichie Million na ndị otu fa na ifugokwanụ na ife ọjọọ adịghịkwanụ mma, na Ichie Million na ọ tọrọ alụ na ọ chọrọ iwepụ ndụ nwatakịrị a n'ike, mana nwatakịrị chikwa na anwụ anwụ, na chi ya emụkwa n'anya, na chi ya gbasiri ike, na chi ya abụghị chi nke ya abụ emegharịa ọ dapụ, na chi ya bụkwanụ chi kwudosiri ike, chi kachasị chi niile, zọpụtakwana ya n'aka Ichie Million. Maka na ife anụnwa ọ pụtara na onwekwanụ ndị ji anya bụ ife, kama na fa apụtahụ na Ichie Million na ndị otu fa gbukwanụ ndị ahụ ma nyikwanụ fa na ndụ. Mana nwatakịrị anụnwa jekwanụ wee pụta site n'aka onye ọrụ nchekwa obodo sogidere ya bụ ife ma fụkwanụ isi ya, fụkwanụ na nwatakịrị a na-azọpụtalụ ndụ ya.